Ashawa mara n'ikwa iko bụ alụ. Ee. Which kind of yes song is that? Nwaanyị amụnsu, kedu ihe m mere iji atara m amụnsu taa? Ihe egwu anyị ji wee gbaa oringo na Makis ya na Agbakọba Park na Ọnịcha mgbe a. Pịali estate ka ọ nọ na ọmaghị Onye ife a onye na-arụ. ama. Onye abụrụ Nna ka ezi a m ziri ozi na ahụ. Nwa a na-ezuzuka. I don't even know what's wasting. Ah, where is this girl now? That stupid girl. Ọ na-asụ ọ na-asụ ọrịa. Ana m ikwa iko mbụ alụ. Ee, anyị gụziere ee, Chinelo biko bịakwa bolingo ma emesịa. Taa, ịgbalịwa. Ee, paaki anya bụ ese. Ihe a bụ Black Mask Bitters alcoholic drink. Ọ yi mmanya nji eko. Mmanya nji eme uko. Ịma na uko bụ free. Taa, Icheledogwu bụ guy name. O nwere mmiri ya. Ifu mmekọta ifu mgbọ nzekọta wee bute ihe ebe a. Ịma na a na-achị achọ n'ime afịa na ahụ. Moto mekọ na-aja m otu a nze dị tin. Na wafọ gị wa ahụ. Ikwesị inwe ngalaba na ahụ. O nwere ngabasị. Ya. Peki. Peki ife ezuzu ezu na ahụ. Na enye ọ chịlịsịlị ya na ị na-asịkwa Ka ya. emezi ka eme ihe a bụ accident o. Ja nwa nwa otu anụ a mezo owu a ebi nwere obi bịa chịkọ ya. Ọgwụzie. Peki. Sinoma Ka ahụ eri adịghị eri onwe ha. Efe Yoruba ọla alụbụgo m ya tete. nke a Ị eziokwu. mara ebe ịgba ya offload ma ọsọ nkwụrọta ebe ihe etie m. Sinoma mene nwuri Weta Sị ka nkwụrọta ebe ọsọ etie kọma na offload ite ozugbo. Pati olu onye arụ. Mba just park godu. Offload bụ ozugbo. Hey! Agboro. Onye ka ị na-enye ya? Agboro. ozugo na sinoma. Nna ya mmeju ụfọdụ nwa gị ọnụ come on offload bụ Ọ ozugbo. na-akwado o. So highway criminal. Hey! Mpa. O tinyekwara ma n'ime ike. Yeah. So nzizi ego ozi na ebe irizie m aka ewu. Antụrụ m amazi ihe alụ. Ihe ọnwụ ekwensu. Mba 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 achọ mba achọ mba achọ ilibego ndị taa anụ na-abụ na ahụ. Ihe ọnwụ ekwensu. Ilibego ndị taa anụ na-abụ nzizi ego ozi eho eho black black mask nji eko nji eme uko uko asị gị welụ uko uko ke nke ahụ itiri n'ike nya ka ya Ọ ya aṅụ ya. na-ejide Aka mma weta O nwere nke nnukwu. m nwụfọrọ anwụfọ ebe o nwere nke m nwụfọrọ anwụfọ ebe a. Ịmana aka ebe a ndụkpọ gị anya. Kpachiri anụ m ịbụọ na. Ka m godu taa na ị na-agba speed enyegodu gị ofu ihe na-eme unu onye onye nya allowance ọ chọba alliance 42%. Ị ga-ebu nkwe. Ọ dị ka arụ adịrọ ya. Nwa mara mma ị ga-ebu nwoke gịnị ị ga-ata nwoke ihe dị n'oke ị ga-ebu black mass ịghọga ị ga-ata nwoke ịma nke a Ya na ya, alacha ya. Yes, alacha ya ya na ebe a ka ịghọtago coordinate ife na-eme ka mkpọrọ ụmụ nwa bara imeje Mgbe anyị chọrọ esochere ezi. ọ dị ka ị na-aya ala ewu chere ịbụ nwaanyị ịma na ịbụ nwoke mpama nọrọ ebe a onwe keke gbafere ebe ị nara ego Ka ịghọtago. Mmadụ rụkwa nna anwụ orie na nda. Jidekwuo nke a mezuo ya ịbụa Nwere ebe igi. ka anyị baa arụ n'ime. Onye nwere ime nwere ife. Ka anyị baa arụ n'ime. Onye si na-asị. Ife dị n'ukwu ị ga-ebu nwoke ọ gịnị dị ị ga-ata nwoke ihe dị n'ukwu ị ga-ebu Ekpopego dị. Nwa mmadụ. Anụ m. Ebutere ife bụ n'ukwu ị ga-ebu Onye obodo ezigbo onye ọrụ ọ gịnị dị mpa. ị ga-ata Onye si nwoke na-asị ọchị ịgba ọsọ ọchị ịnwụ. ịma na nke ịnwụcha ya ịgbalụ nwa aka Besi ụmụ na ị ga- ejizi ụkwụ eje I ose believe my senior man. ejizi ụkwụ eje ose Come on, come on, come on. That one there's. Ama m ihe mpa onye na onye anybody wey costa here, ọ ya agba ọsọ ọga. Taa m nne. Ụwa dịkwa egwu boy. Choi. Shot by Bigadna Visuals.